Ndewonu Igbo ndị ọma m ji eme ọnụ. N'ihe ọmụmụ nke a, anyị ga-eleba anya na mkpụrụ edemede mgbochi ume. Dịka anyị si kwuo na mbụ, ekere mkpụrụ edemede Igbo ụzọ abụọ: ụda ume na mgbochi ume. N'ihe ọmụmụ nke a, anyị ga-elebazi anya kpọmkwem na mgbochi ume. Mkpụrụ edemede mgbochi ume dị 28, 28. Ha dị 28, 28 n'ọnụọgụgụ. Ihe ọ pụtara ma akpọruo ya n'isi bụ mgbochi nke ume, mana egbubiri ya na nkenke na-akpọ ya mgbochi ume. Egbubiri ya egbubi n'ihi na ịkpọrụcha ya n'isi dị ogologo. Dịka aha ha siri dị, ọ na-adị ka o nwere ihe na-egbochi mmadụ ikuru ume mgbe a na-akpọpụta ha. Mmadụ enweghị ike ịkụba ume ekuba ma a na-akpọ ha. Ha anaghị enwe ụda. Ha enweghị ike ịkwụrụ naanị ha n'ahịrịokwu. Tupu ụda ha enwe ụda, tupu ha enwe ụda, a ga-eburịrị ụzọ gbakwunyere ha mkpụrụ edemede ụda ume. Ọ bụrụ na enweghị ụda ume ọbụla agbakwunyere ha, o nweghị ụda ọbụla ga-apụta. Nke ume onye na-akpọpụta ha anaghị aga werere werere. Ha bụ be, che, de, fe, ge, gbe, ghe, gwe, he, je, ke, kpe, kwe, le, me, ne, ngơ, we, nye, pe, re, se, she, te, ve, we, ye na ze.